nke echiri na zere. Ana m ekele onye ọbụla na-esonyere m, ọkachasị ndị na-alaiki na-echi akwa iji wee nyere ndị ọzọ aka. Daalụ rie nne. N'ụbọchị taa, m chọrọ ka m kọwara unu ihe oke mere ka m mata na mmadụ iwere ihe abụla nke ya bụ Nso-ala. Andị mgbe iwere ihe abụla nke gị na ọ na-ebutere agbụrụ gị abụmọnụ. Andị mgbe ọbụla iwere ihe mmadụ onye ahụ kwara akwarị na ya, achọ nke maa na ọ ga-emetụta agbụrụ gị. N'ọnya ka o ji wee dị mma anyị nwee ịkpachapụ anya ka ị mara na mmadụ ibe akwa na olu zuru ihe kwa akwa arịrị ọ na-erukwa ana mmụọ. Olee si na otu okike si wee dee ya, maka na otu anụmanụ Chukwu okike nwere otu o si arụ ọrụ. Maka na o nwere ike ị na-eme nke mmadụ, o nwere ike ewerukwa onye na-emebukwa ihe mmadụ were ya wee bịa mee gị, because na ọnya ka o ji wee bụrụ na ịdị ndụ ị na-ebi, n'otu ịdị ndụ anyị na-ebi ka ndị ga na-eme atachị ga na-adịkwa antịrị isepụ aka. And otu ndị ọjọọ si were enweta ndị mmadụ na-abịa, onye ọjọọ chọrọ inweta gị, a ga-ebu ụzọ triki gị ka emee gị ka iduso olo, eme ka ime ife ọjọọ, maka na mgbe ị mere ife ọjọọ amago na imebigo nsọ ahụ na-edu gị. N'otu ndị ọzọ otu eme mmadụ abịa na-eme gị ife ike eme ka imebie ife ọjọọ, ma ọ bụ eme gị ka ịrịa nwaanyị gbuo abụmọnụ enu ka e nwee ike wee napụ gị ike gị, ma ọ bụ eme gị ka ị were ihe mmadụ ma ọ bụ etiri ike gị n'ihe ị ga-eme gị ka ị nwee ike wee mebunwe ife mmụọ, ka nwee ike wee baa gị ime. Maka na ihe dị n'ụwa a dịtụ mmụọchị nke anyị nwabụ mmadụ amalọ. So ọdịnala nke taa, ihe nchọ ka ịmụta na izu oshi aka ntụtụ ọ jọkwara njọ, ana na-asọkwa ya nsọ. Na onye sọkwara gị mee, ọ bụrụ na onwe nke m mebu na mbụ, mma atakwa afọ onwekwa mgbaghara. Maka na ife ụfọdụ imegasị ga-edile ife ọma na-abịa na ndụ gị, and ụzọ ndị iro ga na-esi akpa gị mgba na ife ike menwe gị nwenye na-ayọ. Ọ bụrụ na o nwere forces na-eso gị, ihe lidi gị ime datin, ọ ife ị ga-akọsara mmụọ gị, o nwere enyemaka ha ga-enyere gị na mmụọ wee nyere gị. Mgbe okenyere anya, mgbe e nere anya afọ na mmadụ mere gị, mana ị na-akwụkwọ mbụ onwe gị, a ga-agbaghara gị, kama ihe niile ahụ, njọ niile ahụ, ife niile ahụ anaziara onye ahụ mere ihe ahụ. Onye ahụ triki gị ime ife ọjọọ ahụ, onye ahụ ga-ebunazi ife niile ahụ. Onye ka unu na-asọ ntaazụ na-anụ na njọ onye ọzọ nwere ike isowo, na njọ onye a nwere ike isowo onye a. Maka mgbe ị pushuru mmadụ mee ihe ọjọọ, atawa afọ ya. Ọ bụrụ na ekpe ikpe na mmụọ, bikos ife ọ na-eme na-ekpe ikpe ya ka eji enwe physical court, otu a ka esi nwekwa spiritual court. Na nke dị legit bụ spiritual court. And mgbe ekpe ikpe na mmụọ, esizi ife ọma niile na-abịa na ndụ gị, ọ bụ nke anyị anapụ gị ife ọma ma na-abịazi na ndụ gị. So ọ bụrụ na ekpe gị ikpe na mmụọ, enye anya afụ na aka gị kwụ ọtọ, mana mmadụ mere gị mee datịn ihe ị kwesịrị ime. And o nwere ike enekwa anya ekpecha ahụ nke ahụ, enekwa anya marụ na ị na-agbakwa mbọ ka ịzọpụta onwe gị. N'ọba ka anya nọ wee chịkọ, ọ na-ete ekipata anyị n'oge ha nwere oge, ka ị marụ na ife niile na-emekwa n'ụwa bụ gbasmira na mmụọ. Nọ na nke ụwa mmadụ eziokwu adọrọ ya. Eziokwu dị na ya nwere ike ọ bụ na only 1% or 10%. Ka ị mara na mgbe ọbụla ị na-ewe ihe mmadụ
onye ahụ kwara gị akwarịrị ọ bụrụ na bụrụ onye ahụ wetara isi na mmụọ maka na ihe mmụọ nwere lank dị na mmụọ. Ihu na-ama gbasara ihe mmụọ buru ibu. Mgbe ụfọdụ sef ọ bụrụ ọgwụ ịkwụsị ọdị ịgwọ ọgwụ ịchọ ka lank egbogide na mmụọ. Na-aga njiwe na-asụ mgbe ị ghọtara onwe gị maka bụrụ ihe mma akọwara unu maka nkọgwụ ka m esi wee ka unu agha aghọta maka na ịmara onwe gị mana okesi m kọwara unu ka unu ghọta onwe unu na mgbe nwetara onwe unu ibi nsị bụ onwe ndị ọ ga-abụ mgbe ị ghọtara onwe gị ịma na-eju ụlọ ọgwụ nke ga na-agwa onwe gị ọ bụrụ na ịma onye mbụ ọfụma amara m ụzọ ụlọ ọgwụ ana m agwọ ndị mmadụ ọya mgbe m na-ele anya ọ bụ na enwere ihe m na-eme n'ike aka m nọ nke mmụọ so m n'okuke chi enu na chi ana chọrọ ka m mee ọwụ na onye anya wụ na ihe mme because ife ọwụ na-ezite n'ụzọ ndụ gị achọrọ ka ị mee ya maka emetichagbu m ndị bụ ezigbo ọya a ga-agwọ maka na okezite nka mbịagwọ ha ọya ha ndị a bịazie take ozi advantage of me mezie na ọya ha ahụ na ha ga-ebu ọya ahụ wee nwụ ka mana onye ọbụla ị na-eme iti n'ụwa a nwere purpose. Ejina maka na mmụọ gị ma ọ Chukwu okezitere mmadụ n'ụzọ ndụ gị ị mara na ọka onye ahụ nyere gị aka i take ozi advantage of that person. Mgbe izuweziri onye ahụ ochi ma ọ bụ na-emebisi afọ ya ma ọ bụ na-emeju ya ma ọ bụ na-eme ihe ị mara na onwe gị ka ị na-eme maka ife niile nwere oge. Na-aga njiwe gwa gị ife ọna na-eme ejina maka na mmadụ mere ihe dị otu a na mmadụ bịa mee gị ka ị baa n'ime ife dọrọ gị ikwu eziokwu hapụzara ndị ọzọ mmụọ gị na okuke na ha ga-eji ije ndị ọzọ nọ ife anyị nwa bụ mmadụ aghọta apanụ. Nkụzi m na ọ na-asị ka nkụzi wee nkụzi mma akụzi buru ibu mana ụtọ ọ na nna akụziri na otu na o nwere purpose anyị meji na-epost ya n'iru akwụkwọ ị na-anya adọrọ m afụta onye like na onye alaiki ma onye nji osu na alaiki ka ndị ọzọ nwere ndị na-achọkwa ị na-ege ka ha na-etinyekwu ya n'ọrụ maka na ihe ga-enyere gị aka n'ọdịnihu. O nwere onye nna akụzi na-asị nna nye m ego ọ bụ na nchọ nwere ike achọ m ndị na-epost ife a ka echi ya na ife nchọwa ọsị gị n'obi maka ọ bụrụ na ihe bugide gị bute gị na nkụzi m ị mara na mmụọ gị na-edu gị chọrọ ka ị gbanwee ndụ gị ige nkụzi m ịgbanwee onwe gị ifu na ife adụbalụ gị na mma aka ji ogwu na nkụzi na-akụzi ebe a nwere purpose o nwere reason anakọtara m jos kụziwe nkụzi ya n'afọ ọ bụrụ na ị maọbụ onye mbụ before and otu nọ na onwekwa na onye onwere ife m ga n'ụwa onwe ya aga nwunye pụta even na ndị anụ emechaa m ihe na ndị a niile gwachara ọgwụ ebe ha na-ekirikwa m ana m afụ ha na-ekiri m oge ọbụla mbụ ma ndị na-awa agwacha mara na ka ama na ọgwụ ha gwọrọ ọya aga ha makwa na onwe ha ka ha na-agwọrọ ọgwụ ịnakọta agwa ha na mbụ ọgwụ na-adị agwa mma ọgwụ na ife niile a na-emebu na mbụ bụ Chukwu okeme ka ọ doo na ọ bụrụ mmụọ nwe ndụ m na onye zitere nwe ndụ m ka onye ọbụla na-echere m echiche ma ọ na-eme ife na-echere na ọmụnwa ka ọ na-eme n'ife ọbụla ime na-emete ọdụkọ metụta m bụ okike chọọ ka o mee ka ọ duo na maka ndụ m ndụ n'aka chi okike ife gbasara m nwa dị n'aka chi okike okwu ọnụ m na nkụzi m bụ site n'okike maka ihe ọbụla ị na-eme any negative things ị na-ese ndị ebe nnọ ma ọ na-ekwu n'okwu bụ onweghị ka ị na-ekwu onweghị ka ihe niile a na-abịa agbụrụ gị ka ị na-ebutere abụmọnụ ahụ na ọ bụla mmụnwa tinye nkụzi m n'ọrụ kwụsị aka ntụtụ kwụsị ị na ndị mmadụ ife ha maka onye kwara gị akwa arịrị ịnọkwa na nsogbu agbụrụ gị nọkwa na nsogbu ọkwọ nsọ ana na-asọkwa ya nsọ ọkwa iwu na-achị ana m na ya malọ ife niile abụrụkwa ọgwụ maka na ife mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ tụsasịa nkụzi alaiki ya ka ị wee nyere ndị ọzọ aka gba mbọ tinye ya n'ọrụ daalụ.